Anya. Onu. Nte. Ntutu. Akani. Akepe. Le. Igbo. Ara. Nke a wụrụ ara, nke a wụrụ gịnị? Ara? Nke a wụrụ gịnị? Ị nwere ara na-abụ? Ị nwere ara ebe a, nwee ebe a? Nke a gịnị? Efu. Efu. Nke a gịnị? Ike. Nke a wụ gịnị? Ịba. Ịba. Uchenna. Kewi ya? Amaghị. Kewi ma gị? Ịma? Nke a gịnị? Eze. Nke a gịnị? Iru. Ire. Nke a gịnị? Iru. Nke a? Okwu. Okwu aka nne. Okwu aka nne. Ka okwu aka ekpe. How for you? I keep checking Igbo niile ma azụ. Nke a gịnị? Azụ. Azụ. Dị okay. Nke a gịnị? Nke a? Nke na-ekwu nke a? Onu. Na anyanwụ. Nke a gịnị? Ara. Gị na ara ga-asị. Nke a gịnị?